Ọhaneze ndị Igbo mụrụ mmanụ ma ekele nwoke na ekele nwaanyị na-asị na ọ ya dịlụ nwoke mma na ọ ya dịlụ nwaanyị mma. Na vidiyo anyị ma na vidiyo mgbe gara aga post regarding Matthias na headquarter o mepere na Port Harcourt. Ma ọ bụrụ ọrụkwanụ sọsọ anyị bụ ndị na-ekwu okwu maka paneling datin. Nwanne anyị nwoke ọzọ apụtakwana wee tie ọnụ na ihe gbasara Matthias na omenala ya bụ ụzọ eziokwu ọ sị na ya nwa bụ. Matthias is not practicing omenala. Matthias na-emepe Church of Satan. Church mepe branch ọ dị Matthias is a very big crime na church mepe branch ebe Matthias nọ. Na Matthias dị mepe branch. Matthias na-asị na ndị ọcha brainwash like Matthias, can you just stop using phone? Maka na ndị ọcha webatala ya. Ị na-ezukwu phone makwa na ha so we brainwash gị. Ịbada we plane. Use the phone. Nachi back to astral manifestation or be choosing your members. You don't need more dinner and a bed. Your spirit up or leaving your outward carcass being your body on the bed. Jejem gawe na aga ijezi chonya hozi na chatakwazo. Okay, see me ambebo. Or don't know see na mirror moon and work unisa communicate na mirror. Use the phone but ebe mutu because han cha brain ndo cha wetecha. Being in that is in a habon do job and that bataloka. Is the Ime Haji use the one on Facebook no. Inachi ya afa. Maka mbebo di biana he one signboard akuli kuna even up till now. Is body be ada one signboard. If you know ozi na ezibe ozi, avoid your signboard. It is in here. It is in your signboard. Being your Facebook he uses in here. I don't know your mother Queens or Jolly and in. You may use the hand ocha, na condemn one ocha, Tahabu blacks, while you are also part of a head so neighbor black. Mother Deca Matthias with terrorists. Any Egbe, we wishes in day by. Makona engineer ethnic religious crisis na nearby, all in the name of Omenala. And I can't one night woke up regarding Matthias and his atrocities only creating a nearby, all in the name of Omenala buze Ezeaku. Ndi Omenala buze Ezeaku. Unu nchari inewo no akpa amu. Unu nchari inewo no anu ewu. Ezigbo anu ewu. Why unu nchari inewo? I've said it and I'm saying it now again. Nothing good will ever come out from Omenala buze Ezeaku. Nothing good will ever come out from it. All of you are wasting your time. And if I should advise you young ones, so Matthias leave that nonsense group. Jicho he didn't game. Before they get too late, before they useless in life. Any young guy on a corner chance the man abuse Ezeaku, but he got be useless forever. Come on, Ndi Omenala buze Ezeaku African traditional religion. I am on a gather here. Anum na no mwe honye mwe moto. Na Omenala buze Ezeaku. One of my guy na agwa m. Ni na agafe ha na ebe ha na eme ihe Omenala buze Ezeaku a. On Sunday ni ga afọ ofu mkpụrụ moto die. Ni ihe na dị eju ebe ahụ keke. No so ndị ogbenye, ndị obiam. Biye so Matthias eme ihe Omenala buze Ezeaku ebe a. I'm not surprised. I think I'm surprised because it's obvious. No, a frustrated person that just what did you name in Nigeria or you name in Africa? Say who? We see no Jesus Christ your problem here. Oh, so Isiagu onye ko wagugo onye na ama ebe mmiri bido ma we anka o ja ma ebe mmiri yokosi ya ihe ye tete ola see no Jesus Christ your problem here. So nearly noon na match on Facebook na onwe ho any of you nwe common moto. I'll go do 1982 Toyota Corolla. Onwe any of you nwe. So na most of you keke ku na anya na akwa wheelbarrow. Una abiebo ogo na comment. Una na edekasi ihe nna mo.
I'm not surprised anyways. Normally, I'm no onwe onye na-eriju afọ. Onwe onye na-eriju afọ na-eme ọfọ na business. Ya nọkọta je join ya Matthias na-ezu ya ahụ na-ezu. Ọ ndị akpa amụ. Na amazi ha ji ndụ ha eme. Ihe ga-eso na-ezuzu that Matthias na-ezuzu. Sometimes ọ na-eme mfu young people. Young people so ha na-ezu omenala bụ ụzọ eziokwu. Omenala bụ ụzọ eziokwu ndị ụka egbuga anyị na-achị ha ọchị. Because most of them Matthias erigo ha buru brain box ha. A young person here just one but try her girl. Double all his hustle, and living. My last year, oh Jesus Christ. Madone, we have a good one successful today. Family one go rogo, meti home na. Oh God, how many of them is successful today? By His grace, I was raised in a midst of ndị nna ha ụfọdụ mere ihe ọgwụ ọkwa mee ihe ọgwụ mee ọfụma na ihe omenala rụpụtasị ihe afụrụ anya. But most of them today, 99.9 of them today, they are useless. The total useless today, almost of them na dina asem na onwe duru no na that thing. Now how they regret all those rubbish in Pahamegase, because the thing is affecting most of them today. Most of them undo ha asa undo ha tisasi. If you know anybody ndi be ha mere ihe ogwu ihe omenala jeju aka ha kọwara gị ka family si aga. Jeju aka ha gwa gị mokwa ha eke agwu musofi eziokwu ka ha gwa gị ihe na afu today. Ima na ụzọ anọghọ die. Asị ga ndị mbụ na ndị agada nka egbu nka ụzọ anọghọ die. Somebody like me na-abịa ka m be good, you na-akụ eri. Nye omenala bụ ụzọ eziokwu. Ị ga-ajụnụ ndị member omenala bụ ụzọ eziokwu a why ha adịghị arụ ụlọ arụpụ sisi ha na-achịrị azụ omenala bụ ụzọ eziokwu. Ọ bụrụ na omenala bụ ụzọ eziokwu wee bụ ụzọ dị, why is it that now all of you ego be moto go juicy everywhere, run or juicy everywhere? Or je chagodo onwu no ọrụ. Since ya how many years megoro ihe omenala bụ ụzọ eziokwu? Ndụ unu niile ka gasara. Kwasasị. Ekperima na-edu unu si na Matthias, a na-eri unu nchọọrụ. Alụm nọ nsọ moto ya ihe na-adị na park ebe ahụ na-eme omenala bụ ụzọ eziokwu. Moto unu tụrụ ego wee go ya. Na-akwụ ya ụgwọ every month na percentage ọ na-eri. Ya nwa ji akụ. Asị ka anyị na-achị ala omenala bụ ụzọ eziokwu. Unu a na-esusu. Mechokere ntutu cup of rice. Maazị unu na-eto ya. Maazị na-agba moto. Memba ji okwu eje. Also ndị nke na-emetụ ọfụma ahụ keke ka nọ na ha na-anya n'ọkada na mkpọ ebe ahụ. Some of them agụ apịagoghị ya ka. Some of them na-eme ihe omenala ahụ agụụ na-ekwu ọnụ n'ala like ha dị frustrated. If you guys must care to know, ụzọ anọghọ na omenala bụ ụzọ eziokwu. Ụzọ anọghọ na-egwu ọgwụ ndị nke gwọrọ ya agwọ ka eke imi na ọnụ dị ha today. Traditional nwoke dị ka ọ gwara ihe niile ọ gwara ka ebe ọ nọ today, ka ihe o meki today. Ọkwa o ji gbara na ọ na Germany oge ọ nọ live na-ayụgharị star na-ekwugheri ọkwa ya gwọrọ ọgwụ nwa mgbe nwa na-ebugharị arụsị ebugharị ndị mbụ na ndị egede. According to ya mana o ji 1 million enye arụsị nri, ji 1 million na-enye mmụọ niile na be nni ya nri oge nwa ka enye ya kịta ka mfụ na ka o nyechara ha ndị niile a ka ihe o mere achieve. Ka traditional nwoke ji nyechara arụsị be nni ya na ndị mbụ na ndị egede ya ha ndị niile ahụ ọsọ ji bụ 1 million naira enye ha today. Ka ihe o make out of it
ọkụ ya nọ na Germany na anọ na nleka sometimes ọ sị na onwe ha common wifi iji mee live video onye feru ndị mbụ na ndị egede mesi ife ndị mbụ na ndị egede ike na ayọ for wifi na ayọ for stars o gosi n'ụzọ adịghị dị o gosi na omeko anything out of it. Instead, some of you the young ones ga-enere anya n'ihe na-eme na ndị megoro all those things na ndị fugoro ihe gbasara all those things ka ndụ ha dị till today wee mụrụ akọ wee chọọ ihe eji ndụ gị wee mere bịa so Matthias dezizi ka anyị na-achị azụ omenala Jesus Christ ebuga Jesus Christ ndị eriri eri unu nchara inewo nnọọ akpa amụ unu nchara inewo nnọọ anụ ewu ezigbo anụ ewu unu nchara inewo. I've said it and I'm saying it now again. Nothing good will ever come out from Omenala Ezeaku. Nothing good will ever come out from it. All of you are wasting your time. And if I should advise you young ones, so Matthias leave that nonsense group. Before they get too late. Before they useless in life. Most of you are used to village. And most of you are village boy you know. Since you know Omenala Ezeaku, and what have you achieved? Since all of you went back to Omenala Ezeaku, what have you guys achieved? Ke can do no di today. Ndu nagasa asa na aga n'ihu. Onya agụ na agụ. Kamo eje chọ ihe ọ ya arụ. O double his hustle. O si no Jesus Christ, oh Jesus Christ. Na chazu so Matthias na esusu mecha ọma ya 2 cup of rice na je na ọ na-eri no ebe 2 cup of rice ye duru gị. The young boy na asko ka na chazu na omenala onye ohi na chazu na omenala je ba na esori nwunye mmadụ nye me yahoo ọkwọrọ la yahoo wana kwa kasigo Chineke ya kpu ncha ọkwara yahoo wana aka ọ kasigo na biano ka ndị unesuarị kwa ụnụ ụgwọ ka mpụ ọ kastigo egweba ndị zogbo ara agwara ụnụ ọgwụ ara achụrụ ụnụ aja ya client m ka ọ na-akwụ m ụgwọ of ije chọọ ihe ya arụ chọọ ezigbo ọrụ ya arụ baa uru ka anyị na-achọ azụ na omenala bụ ụzọ eziokwu ebe a ka ndụ dị ka anyị na-achị azụ ndị ka ebuga anyị still since ya ha fọm ndụ nwa n'ime unu. You guys have never achieved anything. Unu nchakarịcha ka ihe na-anwụ anwụ. Unu ncha ihe ka dịcha nnọọ ka ihe kọwa gwụchago. Unu dịcha nnọọ ka dato isi ahụ na worship. Unu akụ unu ncha niile dịcha. Take a look at Matthias. Ifo nọ ọ dị nnọọ ka arụsị like ọ dị nnọọ ka oisi akpụrụ akpụ. Pịkwọcha n'anya. Nna mamụ na ọ na-eridikwa vegetable. Ọ na-atakwa vegetable mbụ Matthias. Pugone for your uncle came Namaho. Then it's no Jesus Christ na ebu ya. You get no vegetable, no fruit. Give them mananya. See no Jesus Christ. Onye nke agụ gbueru no or chọ ofu ihe oyeji we na excuse of ije gbo mbọ gbasu mbọ ike na arụ ezigbo ọrụ. All of you young guy on na na-achasi omenala. God useless forever. Any young guy you want to know na chance the men abuse Ezeaku, but he got be useless forever. Someone equal. Bam. Make sure you share this video after watching. Because kina necha video and when you can subscribe. Need ya can notification. I drop your comment in the comment section. I comment you na. And you can enjoy. You drop your comment when you feel already subscribe on the channel. Maka ni hai na-eme na amasị onye ọbụla abịa na-asị ebe onye nọ nene vidiyo anọ ya na-adịla onye ọbụla na mma ọ dịla nwoke mma ọ dịla nwaanyị ma egbe n'ihu egbute mma egbe na-aza egbute ọganiru na nwekwe ihe dị na nwehe na-atọ nwoke ụtọ ka a na-eji ka na-abata ihe a na-eme a na-enwe isi ịgbawalụ mbọ na chi ekwe na onye ụta atana ya ofe ekpere aka anyị na-ekpe na nọ ya adịla onye ọbụla na mma biko ebe onye ọbụla onye Igbo na-enene this channel anyị sị na udo ya adịla gị bụ ndị ọma nji eme ọnụ ka nwekwanụ mbụ ọzọ na efele mbụ ụwa nọ n'ime ya